Igbo, achọrọ m ka mata n'ụbọchị nke taa na onye mụrụ nwa na-anwụ anwụ. Pericoma nwoke Izuogu sị n'otu egwu ya, gịnị ka ebu ụzọ ajụ ya? Ihe a na-ebu ụzọ ajụ bụ nwa o. Dịka onye Igbo ị wụ, ndị nna anyị kwetere nọọ ekwu epu kwesị onye a mụrụ ya mụta ibe ya. Ihe ọ bụla mere dịka mmadụ, dịka onye Igbo wụ ị wụ, nne na nna gị amụtaghị gụnwa achọghị ịmụta mmadụ, ije hela ụzọ. Ọ bụrụ na ị bụ mmadụ n'ala Igbo, biko, ma o nweghị ihe ọzọ ị ga-eji na-eme ihe ọma dịka mmadụ, mee ya maka ụmụ ị mụrụ, maka na mgbede anya ụwa anyị nọ n'ime ya, ọ mmadụ wuchi ibe ya. A sị m n'isiokwu m n'ụbọchị nke taa bụ na onye mụrụ nwa na-anwụ anwụ. Ekelere m ọha nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ sị onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ uwe ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Ojiọfọ sị na onye mụrụ nwa na-anwụ anwụ. Ọ bụrụ na dimkpa nnọcha n'ụwa anwụọ, nwa ya gafee, ya sị onye mụ nwa sị na ọnwa dị arụtile ya ahụ, ọ ka nọ ya. Ekelere m Igbo niile erie nne. Dịka mmadụ ị wụ n'ụwa, ọ ga-adị mkpa na ọ bụrụ na ị pụta ụwa dịka mmadụ, na ị ga-agba mbọ wepụta onye ga-anọchi anya gị, maka na ihe niile a ga-eji cheta gị dịka mmadụ ị wụ n'elu ụwa mgbe ị gachara bụ ọrụ ị lụrụ n'ụwa a. Ọ bụrụ ma onwe onye a ga-eji ile echeta gị, a ga na-akọ gị na akụkọ na mmanwanye mgbe oge metụrụ akụkọ gị. Mana ọ bụrụ na ị pụta n'ụwa dịka mmadụ ị wụ, mara ee na ihe a wee eriri na ị kwesịghị igbube nke gị. Ọ bụrụ na ị nọchala nwere onye i dosere nọchiri anya gị, ị nwụbeghị. Ọ bụrụ na ndị nna anyị akwadoghị ọmụmụ na alụlụ di na nwaanyị, Igbo aka adị. Ịpụta n'ụwa dịka mmadụ ị wụ, ihe ọ wụrụ ọwụ m ga-egbochi gị amụta gị ga-ahapụ ịmụta onye ọzọ, ị dala iwu omenala Igbo. Maka na ihe anyị bịara wụ ịnọchi anya ndị Igbo. Ọ ga-adị mma onye a pụtara ya pụta onye ọzọ. Omenala Igbo amaka. Ị bụrụ onye Igbo, ihe ị ga-eme wụ omenala Igbo, maka ihe mara gị aka. Ọ bụrụ na Chineke chọrọ ka m were osisi mịa ya ọkụ nọrọ na-achị iru ya, o nwere ebe aka amụ m. Mana ebe m bịara ụwa n'ala Igbo, aga m eji ọjị, aga m eji ose ọjị, aga m eji mmanya nkwụ ma mmanya ngwọ, aga m eji mmanya ọkụ, nzu na odo m gakwuru chi m ka ọ mata na onye Igbo na-akpọ ya. Ị bụrụ onye Igbo, gbalịa mụta nwa. Ọ bụkwara na ọ bụ alụlụ na-enye gị nsogbu ịlụ nwaanyị, ana m arịọ gị dịka onye Igbo, hapụ omenala nke ndị ọcha, mekene nke Igbo, kpọrọ nwunye gị ka ọ dịrị gị la mma, ka ị mụta, maka na a mụtara gị, maka na onye a mụrụ ga-amụta onye ọzọ, ka ọ dịrị Igbo la mma, ka Igbo wee gaa n'iru. Igbo, Ojiọfọ kelere Igbo mma mma nụ wo.